want to bring to you the funeral ceremony of our daddy, father, and grandfather, late Chief Micheal Nwabueze Ogbuo, Onyeisiala II, the head of Obilekiti village in Mwara, ancient kingdom, in Ogbuo clan, Ideato North L.G.A. Onyeisiala, Mwazio, Nwaenyi Buche Nwoke na masakiro kwa
Mana monso. Ni maka de na onye wine no ni kolala. Na ni gbe ko to dira age ko chege bia ke mu chege no dike se na ni gbe. Sa re ko masai wa me ta ga ko misai. E ko na ro ne so pa na ti fe me. Ile mare ti na grass se ko anu ni bi ni ko te tu mu ni no da ko ti mo for pictures. Ya so ne ke to wa ni ya. Am profi. Onyeisiala Ogbuo ekwebi nne kwe gara aga ka mkpụrụ bịa ziri ike na ndokwa naanị na n'igwe fototere aha gị ka ọchị gị bịa ka emuche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe ekele maria gị na gras esekwu anọ nyere gị n'ụbọchị ezigbo nwanyị na ọdị adịgo n'nwa afọ megide esi otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ ka mkpebi Micheal Onyeisiala Ogbuo na mkpebi nne kwenu gara aga ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ezumike ebighị ebi nye ya o Chineke ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa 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 dịka nkwekọrịta I know the Boduku Traditional Cabinet Council Chiefs, the Boduku Ancient Kingdom, the Ando. Get the Bunisio Buku, Boduku Ancient Kingdom. Ben His Royal Highness, as I say, the Lima Baku, about the second Chief Micheal Ogbuo, Onyeisiala one of the village of the Ancient Kingdom, is one of the cabinet chiefs, a sound cabinet chief. Because the cabinet chief does not go like 100 chiefs or something like that. That's why we honor him in a special way as our former colleague. And we now the guys we got that I'm going to do Allah or hand over. Or prepare on way of man. That's why he hand over. So we shall like that as a carrot. The way your siblings. The woman na girl, which over the shipwreck, they cannot Canada. And I was there. You cut down. In our Ogbuo, once in 3 months. As you went once in a month. He will wait till late is a Saturday because they don't okay. Okay, me cooking. When I think again, I can not handle over I saw Carol. Okay, they are go to a shallow who a shadow visit. The chop ma, here go for her like one. Okay, you could get off my chekanka. I got the man I had his own. The time is I saw them done. The third moment I see I saw my the cabinet chief and I saw my done. I carried one of your trying up, but the only time we here on the guy named you. We talk about nearly one by one because one by one day, we shall pass about by. Then, in respect of that, the Omenala and the chief non corporate na she de. Ana From there. One name Lavano Chineke na Borogio. One name Gazurike na Ogbuo. One name Lavano Chineke na Borogio. One name Gazurike na Bechuku. Amen. Amen. Go by. Straight to your place and from there to the church. Thank you. Thank you. Onyeisiala Nkato. Onyeisiala Nkato. Onyeisiala.
Onyeisiala. I had no paternity for the last time. And for saw this day, you man at Abia. I cannot go there. Because we are busy now. I only have money, man. And it affected for us. Israel in a school. From the beginning, 6,000 as a principal. I took an idea. You know, we get in investment in Shy. I'm how difficult it is. Give me Chinese as a Chinese in a school. I can ask God for a better father like you. On behalf of women, young women will say thank you. Thank you, Dad. Really make sure your legacy continues. And make a legacy. Nasagila. Now you're working. Now, body the more. Oh, fucking. To put the Higamianaka.
anyị tiri m n'aka ga-erigbu m ka ọ ga-erigbu ụmụnne m dịga na-echekwa anyị ya nwụrụ ọnwụ chere ka ị nwụrụ anyị na-asị Chineke nabata mkpụrụ obi gị ya wụrụkwana mmadụ nọ n'obi gị na n'obi duru ọha imenwanụ ọfọm Ogbuo mmadụ bọọbụ nwa Micheal nọrọ n'obi gị na-agwagharị ọgwụ anyị na-akpọlite mmụọ ọgụ na mmụọ ndị mmụọ niile anyị na-akpọlite mmụọ gị ka ịlụsa ha ọgụ nke mmụọ na-ayọ gị ka ikpuchido anyị nọ unite na with nwunye gị na ndị nna nna anyị chekwawa anyị ọgụ nke mmụọ na ọrụ anyị ọgụ ma anyị belivuru ma mgbe ị nọ ndụ imere na anyị ihe ị ga-emere anyị ihe nke inwe nwe akọ na uche amụmamụ ihe anyị na-ekele gị na-asị gị laa n'udo. Thank you, Dad. Daddy, I'm wishing what I did why I don't Onyeisiala. Daddy and my second land, even when Chikoraka when I sing the land. I needed Chikoraka when I sing the land. Daddy Dikishi, in a way, gave Barambo. He make Umogi Womat. And they can let the Chukuya take a level, Umogi Ligage. You won't have Barabata or their sweat. For Pana Homogi. He did a heggy maiden. And I'm going to go the final one. And I said, my name will be good. The cat tagging wine. No more will not be here. Get you is and I said, Pico, Maggie Mammy, Lord Ayok. They can talk about this. I don't know where. Lord Ayok. Lord Ayok. Lord Ayok. Your Jesus. Your goodness. You can not improve on the one. The Canada got the company. The Bobber. I go one day. And I'm never going to have a your friend. The grace in your beauty. This is a good way. This is a good way. Gagani. Chicken apart. So good with you. The passes are on me. They don't know this guy. Okay, don't I can need to go. Amen. This condition. No mad men motherless. I'm not sick. Fatherless, motherless. I'm not sick. Pilier. Who give back for here? Now, Pilier be out war. I did them yeki. Didn't I chair your china? I am with I am waking. I'm not you know, a guy by half of a reason. Chineke Mazuri in here. But the evil will never go unpunished. Only open all. Mo one nigga mono open or one mass believe ya Lord Ayo. You see, can do it. Oh no, like a kitchen when you get. And massy, only didn't when him make. So believe go see here, Onyeisiala. Gano. Stop that. Micheal,
Jesus, you got the wisdom to fight it. You installed the wisdom in us, and we must fight it to the end. The strength right now, your Micheal.
onye nwe anyị nụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị bụ Chief Micheal Nwabueze bụ ebere onye soro nwa nke akpọrọ nabata ya n'otu ndị nsọ gị na alaeze gị bụ so udo na ọṅụ. Nna onye ntasi obi na nnukwu ịhụnanya ị nwere n'ebe anyị nọ na ebere gị, ị na-eme ka ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tọsie ndị nke gị obi nọ n'oru ma nyekwara nwa odibo gị bụ Micheal Nwabueze Ogbuo ndụ ebighị ebi, ma sị na ntọsi obi nke ị nyere anyị ka anyị nwee ike ịtọsi ndị ọzọ obi. Eji mmiri nsọ agọzie ahụ nwanne anyị nwoke Micheal Nwabueze Ogbuo. Mmiri nsọ nke a na-echetụrụ anyị maka mmiri chukwu nke Pọl dị asọ dere banyere ya si anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi si na mmiri chukwu wee banye n'ọnwụ ya. Ya bụ na elikwa anyị na ya si na mmiri chukwu anyị mere. Ya bụ dịka Kristi si n'ike na ebube nke nna bilie n'ọnwụ, otu ahụ kwa ka anyị ga-esi ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkwara n'otu n'oyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị ji obi umeala rịọ ebere gị, were obi ọma na mkpụrụ obi nke nwa odibo gị Chief Micheal Nwabueze Ogbuo mekwara ihe ebere. Ọ bụrụ na o meghere si n'elu ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọpụ ya n'abụ nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi si na Kristi onye nwe anyị. Good morning, everybody. Munena Christi, Aijo Hera, Nanabata mmadụ niile na parish anyị taa. Maka ajamisa ka anyị ga-asị onye otu anyị, nwanne anyị nwoke Chief Micheal Nwabueze Ogbuo laa nke ọma na be Chukwu. Nwanne anyị nwoke ebichara ndị ya n'ụwa, ugbu a ọ na-alakwuru onye nwe anyị. Anyị na-ayọzọ Chineke enwe ụzọ si mee si na ike nke mmadụ mgbe ọ dị ndụ ya, biko were ebere ya gbaghara ya, mee ka o so ndị nsọ ṅụrụ ya ebe si na Kristi onye nwe anyị. Nna na nwa na mmụọ nsọ. N'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Maka ihe omike a dị asọ ka anyị pụta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke dị ike niile.
Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebe ebe. Chief Micheal Nwabueze onye nke isi n'ụwa nke akpọrọ ahapụkwara ya n'aka onye iro, echefukwala ya ebe ebe, ma tie iwu ka ndị ozi gị narụ ya, dubata ya n'ụlọ onye nke dị na Paradaịs, ebe ọ tụkwasịrị nchekwube ya niile na gị. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya n'aṅụrị nke dị ebe ebe n'eluigwe, site na Kristi n'igwe anyị, onye gị ya dị ndụ na-achị eze n'ịnọkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụwa niile. Kedu mgbe m ga-ahụgo ihe onyonyo?
dee nke a n'akwụkwọ. Ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu ka ha zuru ike site na ndọrị ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha nso. Ọ bụ mmụọ nsọ na-ekwu. Chief Micheal Nwabueze
ebere afọ ọma obi mgbaghara gị gbaghara na mmadụ ebe anyị na mmadụ mezie agbata obi gị na Chineke na okwenye ụwa anyị onye zụcha onye a na-ewe Chineke ebe nwanne ya nwoke oge o biri n'ụwa ya lee ya were ihe ọma dị ka o metara were kpee ya ikpe lee ihe ọma dị ka o metara were mere ya ebere ma nabata ya n'alaeze ya n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Ka mkpụrụ obi chie Micheal Nwabueze bụ ka mkpụrụ obi niile ekpere gara aga ka mkpụrụ obi ya dị gara aga. Ka anyị were okwukwe na ntụkwasị obi kpọkuo Chineke nna anyị onye dị ebe na onye si n'ọnwụ kulite, onye nke sikwa n'ọnwụ kulite nwa ya bụ dị nwere Jesu Kristi, ka o mee ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ udo na nzọpụta. Nabata nwanne nwoke n'alaeze gị Chukwu. Ka nwanne nwoke bụ Chief Micheal Nwabueze Ogbuo ka o keta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi bịa batara ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Nabata nwanne nwoke n'alaeze gị Chukwu. Nchekwube ha niile kwụsịrị n'ụwa ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ, eziokwu na ndụ. Nabata nwanne nwoke n'alaeze gị Chukwu. Ndị na-ata ahụ na mmadụ nwụlarị ha ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume bịa benatara ha nchekasị. Maka ndị niile nọ na-agwọ ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya, nye ha ngozi niile nke si n'eluigwe, bịakwa nyeghachi ahụike nke anụ ahụ na nke mkpụrụ obi. Nabata nwanne nwoke n'alaeze gị Chukwu. Niile hapụrụ ụwa ka dị nwere Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha tọhapụ na njọ ha niile bịa nabata ha n'alaeze nke udo na otuto ya. Nabata nwanne nwoke n'alaeze gị Chukwu. Ọ ga-ebilite, ọnwụ ya ga-agha bụ ọnwụ ebighị ebi. Ka ị were ebere lekwasị anya na arịrịọ nke anyị hụnyere gị maka nzọpụta nke nwa odibo gị Chief Micheal Nwabueze Ogbuo na nke ndị niile nwụrụ na Kristi onye dị ndụ na-achị ebe. May we sit, please.
May these sacrifices wash away the sins of your servants, Chief Micheal Ogbuo, in the blood of Christ. You cleanse him with the waters of baptism. In your loving mercy, granting power and peace, we ask this through Christ our Lord.
Diwanọ Chineke
mee ka ọ na mbilite nke Kristi ka anyị na-eme ncheta ya wetara nwanne anyị nwoke Chief Micheal Nwabueze bụ udo na ndụ ebighị ebi si na Kristi onye nwe anyị. Dịka eziokwu Kristi ile ahụ na-adị ụzọ kwesịrị ekwesị ya mere ka anyị na-ahụ Chineke onye niile ndụ ka o kwalitara nwanne ya nwoke Chief Micheal Nwabueze bụ onye nke anyị ugbu a na anyị n'ọrụ dị nsọ na ike nke nsọ ka ọ mee ka o sonye otu ndị nsọ na ndị niile kwere gara aga. Kristi onye nke ozi na mbilite ọ bụ ya ga-eme ka nwanne nwoke si na mbilite ọzọ o kwesịrị ebere ike ọ ga-eme ya. Nwanne nwoke bụ onye nke ji ọgbapụta onye bụrụ oji onye nyere ka ya na-adịkọ n'aka na onye bụrụ aka ka efu onye chantụrụ ka Chineke mee ka onye so n'akụkọ ọgbakọ eze anyị ga-ebi ebi na-amalị ekele nwere njedebe na mmekọ nke ndị nsọ niile.
from Imo State University. Onyeisiala rose from a classroom teacher in State Government Secondary School to Vice Principal, as he was moved from one school to another. He was a Vice Principal in North L.G.A Secondary School here in Aba until the creation of Abia State from the old Imo State. His last assignment as a Vice Principal was at Micheal Study in through hard work, commitment to teaching, and mentoring of young minds, and his character and leadership, Onyeisiala was assigned to head the Memorial Grammar School in Ogbuo as a school principal. He rose to level 15 and retired in December 1999, giving marks of integrity, honesty, discipline, zero tolerance, and examination of practice. He got married to a beautiful wife, later on near Micheal of this month in Micheal in 1980. The union produced 5 children, 3,004. Onyeisiala was a complete family man, a strong crusader for peace and quality education. He encouraged everyone to take part in his school. Onyeisiala and his late wife made sure that their kids attended the best schools in the state. From federal government colleges to science school, wherever his kids bury him and why he didn't build mansions, he would reply them that the foundation is on their head, education. He was so committed to this that he made sure that their children are all university graduates. Onyeisiala was the custodian of the Ekiti culture, the Academy of All Civil of Two, and the village chief of the Ekiti District. Onyeisiala truly understands the duties that are required for such positions. He was upright, he was endeavor. Onyeisiala was not a perfect man, like all mortals. He had his flaws, but no one ever accused him of involvement in any crime or finding his hands in any diabolical things. He was born, baptized, married, and died as a Catholic person. Onyeisiala was principled, and he remained rigid in whatever he feels is reasonable, true, and just. He believed in education. He believed in God. He believed in tradition, which are applicable to him, and above all, he believed in humanity. Onyeisiala was a socialist, a strict administrator of the public service, motivator, teacher, and a loving father. Onyeisiala can be described as a rise of social media. He knows almost all Ogbuo by name. He relates with everyone in the society like an average common man, despite his educational and traditional status. He was a member of different groups in the church, a member of the National Union of Teachers, NUT, a member of the Community Cabinet, 8 great meetings, and host of social work. Death is sacrosanct, and within your death is inevitable. His children are eternally grateful for seeing them through school before his demise. Onyeisiala was well taken care of, and his children would have asked God for more, just like the Baptist. On getting the news of the colonial past, secondly the query, right is my intelligent father died. We all have questions yearning for answers. By all standards, Onyeisiala found a good path and conquered. Death is a fate that awaits all workers. You have surrendered to this call, and you ask God to accept your humble soul in His power. Your children, your only sister, your in-law, your friends, your students, your colleagues, your executive children, and your people of the world, will think to a good memory you created in your beauty, soul, and health. Onyeisiala will be with you. Restaurant. The entire members of the Ogbuo family express our profound gratitude and appreciation to all friends and well-wishers who commiserated with our separate department of glory to our beloved father, Chief Micheal Nwabueze Micheal. We appreciate and say a big thank you to our respectable friends and well-wishers who assisted us in several ways, especially during this hard time of grief.
We pray that the good Lord will bless and keep you. May your Lord bless and may the good Lord grant you all many blessings. Back to your different destinations. Amen. Sign. For the family. For the soul of our enter the world by the disobedience of Adam and Eve in the Garden of Eden, making them die into the God's glory. Mercy. Let our Lord our Lord is not man lazy, but walking the tree of life to live forever and ever. He sent out our Lord and he started the situation through his passion, death, and resurrection of mankind. This makes Christians and believers to be sure of the resurrection of the last day. To meet the Lord who made heaven and earth. That the Lord will rise again, having the spirit of the original sin through baptism. But this is the only hope of all mankind. We make this supplication through Christ our Lord. The third thing and the final also. The third thing and the final also. I'm going to make it a book. I'm going to make it a book. I'm going to Michael Ogbuo, please take this candle for the source of life, for the resurrection of the last day. When we shall do the partner of love before the Lord, we know the room of God. I think we don't know what God is. We don't need to do something to us. So God is just
That's all. No. The cow is different. So let me pick it. Let me bring it. But if you mount all the way from Akoban, I need to recognize your number. Okay, family to Sugar family. I need to.
Ogbuo, like you rightly said, Ogbuo will be here. We'll get there and I come and I have Jesus. So I will send that. Is one of the ancient music, ancient cultural dance. Till today. I know dia wa mama. I want to see weekend.
Cover this one. Agreement is agreement.
And I'm I know the purpose of so when you're I know down on your own. What to others when I buy I know I know I know but again I got to go but I don't know get I can't go to you but I have no qui ne sont pas que l'un ou l'autre, ne sont pas pambelés.
Live with you. Oga Liberty live with you. Are you there, Mel? Elegance one, your man. Step aside. Bye, man. Thank you very much.
Because of the protest, I stand back. So, every year we pray until I have another test. So I say to start getting on a test. Mama, please, you know, we have only sheep. Phone number on this line I wanted from Eddie. So every year I know that positive phone. Music level, Ideato 9 to 8. Ideato North. My senior brother, in fact, only you can bless me.
next is happening in a jiffy. You are covering this man. Nwabueze. I will
chairman of the village. Everybody know that. Onyeisiala let Chief Micheal Ogbuo, my big uncle, local last Onyeisiala. Star. That is last respect. That I know Allah. Inshallah, Micheal Ogbuo was a very good man. He was a teacher of repute, Amiama. He was first principal in 2 or 3 schools. And there's nobody called, hey man, you don't have for the Bekitia. The Begala family, Inshallah. Asiya Bahume, Okada Wabunya Ume, Okada a great loss to us. You go where, also Hokma, also working one way. So Hokma, what I'm going to do, and now you, Ogaman, Risk and ever had. Check a consider much of magic, Onyeisiala the third, Akajua from Ogbuo. Onyeisiala, you pay your last respect. Onyeisiala, I am happy. So I had an idea. Yagabanana, teaching a question with joy. So, Injiro Hera, they kill it. You need it. The woman number. Okay. When I go on the other side. Now I have the audience. And I have the full time to opportunity. So, you know, we're going to I'm keep on progress. So that we pass it. I need to get to the court to come. The meet here
Oh, yes, sir. Yes, okay. Before I Nwa Micheal nke atọ, nwa ya nwaanyị nke atọ, nke ikpeazụ na nwaanyị. Onye ọbụla na-ekpe ekpere wụ ka ọ mụta nwa ka ụmụ ya lie ya. Nwa na-ekpe ekpere ka ya lie nwa kama ọ ka ụmụ lie nna ma ọ lie nne. Ana m ekelekwa Chineke onye mere Micheal na-eruo eji ya because enwere ndị ọgbọ ya na-eru eji ya. Enwekwara ndị ọgbọ ya nọ na eji ya ha nweghị nwoke elu. Mana ebe ọ sị na ọ masịrị Chineke na ọ ga-ewere ya na eji ya. Asị ma nke ọma ma nke ọjọọ sị kelee Chineke. Ma na-ekelekwa ya. Na-ekelekwa ọha na eze. Ndị chekwara ndị bịa nọnyere anyị. Because enwere ndị ga-akpọ oku enwe onye ga-aza gị. Obi dị m ụtọ. At least ihe niile gara n'udo enweghị okwu pụtara na enweghị nsogbu pụtara ma na-asị Chineke onye mere nke a ya nara ekele n'aha Jizọs. Na-ekelekwa ụmụnne m tụkọ isi ọnụ ha ihe gara n'usoro. Ọ dịghị mfe ịlụzi nne na nna mana ebe ọ masịrị Chineke na ọ ga-adị ụka. Who are we to question God? All we pray is that our church will not rise for the second time. We give God the glory. I pray. Ekelekwa ndị
ụzọ ụkwụ na ha ji were bịa okporo ụzọ bụrụ dịka ha hapụrụ ndị be ha adago ka ha hụkwa ha n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs wee na-asị Chineke ka o kpuchie mụ na ụmụnne m ndị ọgọ m ndị anyị hụrụ ndị bịaranụ na ndị na-abịa ndị obi ha ruru ma ụkwụ ha eru Chineke onye mere otu a mara ekele chekwaba onye nta ọpụpụ na mbata ka o kpuchie ha n'aha abụ m nwa Micheal nke abụọ. Ana m eji ohere ekele ikwu na ibe nke bịa nọnyere anyị ịhụ na anyị nyere nna anyị the last respect. Ụmụnne m anyị gbakọrọ ọnụ wee mee ka ashọ na ihe niile gara nke ọma wee na-ekele onye ọbụla bịaranụ nke ọbụla ha si were bịa ndị si nso ndị si fa wee bịa anyị na-asị nnọọ wee na-enye unu special greeting for coming wee na-asịkwana mgbe unu ga-ala ka Chineke nna duru unu laa n'udo na-enweghị nsogbu ọbụla. Ụkwụ ahụ unu ji wee bịa ebe a ka unu ga-eji wee laa wee na-asịkwa dịka nna anyị hapụrụ anyị wee pụọ ọ hapụrụ anyị nne na nna anọzi ya na naanị anyị mana ama m na onye Chukwu nọnyere ihe niile nọnyere ya. Anyị na-ayọ Chineke onye anyị dị fortunate to bịa ama m na ọ gaghị adịrị anyị izi but with God we believe all things are possible. So m na-asị daalụ unu na-ekele unu niile unu si wee bịa nọnyere anyị na-asị unu ndewo unu. Biko aha m bụ Ogbuo Micheal adịka onye eji mara m ihe omenye gwa dị ndị Chukwu m achọrọ m iji ohere a were kelee people, my friends, ndị bịara nyere m aka. Today wo 20th August 2001 ụbọchị my father happened and ụbọchị a na-eli ya n'aka a na-eli ya. So achọrọ m iji ohere a were kelee ndị niile ikwu ụmụ ibe ụmụnne m ụmụnna m ndị sicha ebe niile dị iche iche wee bịa nyere m aka hụ na ihe mere eme. Mmiri nyere anyị nsogbu mana anyị menwuru oke anyị ga-eme. Asị m ekele everybody, kelee ikwu na ibe ma ndị ọgọ m ndị bịara bịa nyere m aka dị moral support na financial support. Ụmụnne m my thanks, a very strong thanks to my elder brother, Onyeisiala the third. He stood as a father and he's still standing as a father. I'm very, very grateful for having such person as a brother and as an elder brother. I'm only a supporter who only did as the third Onyeisiala. That's the moment where I can My name is Ogbuo. I thank Almighty God for making it possible for us to be this my father-in-law, a very loving father. I also thank my parents for their contributions and those who were able to make it, our well-wishers and friends in burying my father-in-law. I just want to say a very big thank you to everybody who were present here. I pray that the Almighty God continue to bless this family, that they will never lack. It's going to continue to see them through in everything that they do. Amen. I am Chioma Eze the first child of late Chief Micheal Onyeisiala and late L.G.A. I really want to thank God for a successful burial. It is not easy, but God has done it so much for us. And I pray that Almighty God will guide us and protect us, especially at this period, because it's not easy to live without parents. But I thank God for everything. He has been our comforter. He has been our protector. More especially for a safe trip down to Ogbuo without any trouble. I prayed, may his name be praised in Jesus' name. And I really want to thank my siblings, my younger ones. Honestly speaking, I have a very wonderful family. I have a very wonderful family. God
God have reasons for everything, and He has done it according to His wish. May His will be done in our family in the name of Jesus. I also want to thank my kinsmen, Obinekiti people. They are wonders. They have done a lot. Please, even the well-wishers who has been with us throughout this journey, I pray that may Almighty God continue showering blessings upon every one of them in the name of Jesus. Also, our well-wishers, I pray that Almighty God will grant, as God granted a journey trip down to this place, as they are going back, the Almighty God be with them, so that they will get to their different destination without any trouble on their way in the name of Jesus. And I'm making a wish. I pray that God will continue being with my siblings. God will continue being with us. It is not easy. It is not easy, honestly. But I pray that we can never experience this situation again. It will be a joyful situation, a celebration all through our life. In the name of Jesus. I pray may Almighty God grant the souls of my parents, Chief Micheal Ogbuo, Onyeisiala, and his lovely wedded wife, Emily. They are so resting in Jesus' name.
So it's one month. Outside. Always one month. Lekone pregnancy familia nde yedo tu ada kwase. Pregnancy familia una Chineke ba hu kasi hu. Kasi hu karo makana hu titi ha. Chineke ba hu ni cheko ba ku na mata ha ni de. Bara ha ni. Kasi ha yo ha chinyaka. Ya gasere ha. Ni kenu na di. Ha ge bi okuma. Ni kenu kwa nwai. Hage ana mi hage bi okuma. Kenal be kuna yalu. Chineke gini esibu nkoshe nyabu ni ya. Kena ke si bi okuma. Kana nka ha bi ya won sha na ka to ha sa ni ku. Hello kun kaso be ke ni atobora. Kun kaso ni ka atobora. Na hage ji ku ni na nya. Idi no su. So wato ni ha. Be bi asmani na wanne. So ka ha ku ban ke dun. So to mu hadi ku pasisa. Ni na azas ku to mu no na bacha bacha. Kana de gra batalist. That's no ga dere hamna. Ele nku ine ku ha banyere ihe ndị ha wopụtasiri unu na-esi nke ha ga-eji kwa ọbịa n'ụbọchị taa. Nkwa m na-ekwu ha bụ na ihe pụta ga-esi nri na ihe a ga-esiri ha bụ echi amecha aka. We want to thank God for the success of this funeral. Today is the 20th day of August 2021. On behalf of Motion Nigeria, we want to thank the family of late Chief Micheal Ogbuo, the current head of the family, Chief Engineer Tochukwu Ogbuo, Onyeisiala III. We want to thank him and thank his family, all his siblings. We want to also thank God on their behalf for throughout the preparations of this funeral. They were able to travel far and wide, and all of them were here to observe the final funeral rites of their beloved father. The prayer we are making on their behalf to God is for God to sustain them. Now their mother is gone. Onyeisiala, their father, the second, is gone. We want to ask God for his enablement upon this family. Let him empower them with whatever they require to live in peace and in harmony, and continually bless them and prosper whatever their hands has found doing.